tell you, my mother with kidney issue. Nne mụrụ m n'afọ bụ m n'afọ 9 months. Enwere onye ngwa melu m ebere. Enwere onye ngwa nye m ego. Enwere onye ngwa agbatalụ m. Unu mara nwe sugar. Enwe m bad diabetes. Imecha police mebe m ebere. Anọtụ je weta mmiri because every minute na dry up. Akpọ m yesterday sị m na a ga-ebe my mother ụkwụ na-abụ. You can imagine, I can't even see her. Ekwesịrị m ịfụ my mother taa. Enwezi m nna. Enwe ife me nwaanyị akịta mma abụọ fan ọkwa fan ka a na-akpị ya. Doctor said that the only thing I ga-eme na ka my mother dị ndụ dịkwuo ndụ obere bụ na ebere ya ụkwụ na-abụ. Nwaanyị ataga afụfụ. Nwaanyị kpara ogbenye ọ taga afụ. Ọkago diabetes ejidego nwaanyị a hasa. You can imagine onye nwere ụdị diabetes onwe ka a na-achọ ibu ụkwụ na-abụ. My sister delu message send alum message ụnya kpọm sim nekwunye na-eme na doctor na asị na ọ bụ na ebe my mother ụkwụ na-abụ from now till 1 week na ọ ga-anwụ. You can imagine ebe nọ na asị m na nye m anwụgo. Ọ bụ na mfi ya asị na ọ na-ebe akwa na ọ bụ na emetụ ya mma n'ụkwụ na ọ ga-anwụ. Ebe nwaanyị kara nka na-agwa gị mmadụ emetụkwana ya mma n'ụkwụ na imetụ ya mma n'ụkwụ na ọ ga-anwụ. You know, ọ mụ bụ onye na-eme mfe onye arụ adịrọ mmebere afọ ndịrezi na anya mmiri jum anya mana nke m gwuru m ike. Asị na dibịa na-agwa onye ọzọ mana ọgwọ nwere onwe ya. Enwe ife na-eme. Enwe group create agwa m create oge m bịa UK and purpose bụ ka m wee bịa UK ka mụ na ndị mmadụ fụ ka nnakwa and then mbịasịa UK na gwa ndị mmadụ ka m close all the group asị m biko mụ rapụ no hug the group na ọ balụ for uru that they are knowing each other, they are supporting each other. Ngwafa change after na the group. They said they will have a physical meeting and after the physical meeting they will do all that and I set and they have it. One woman and a Florence says them on Imo State. They message there if you need a COS, inbox me for more detail. I from the thing. Abon imam of me and they very busy when they make chacha and the group and up to 1,000 messages every day. Few of them jekuru the woman on inbox. From inbox jebe the woman. Hana the woman na dena malay na ngwane nyi ego. So they gave the woman a total of £124,000. And the woman ekwensubata email ma'am what happened ori egofa. And out of the £124,000, all return to go for 19,000. And at some point they told me, and I was doing everything humanly possible. I was ready to go to the UK. I was ready to go to UK High Commission. I was ready to go to any length to make sure that the money is returned. But a lot of them actually can call police. They said that what they did is illegal and all that. A lot of talks. Ndi Merifa the 12. 2 of them made for themselves. Other 10 on attending on Nigeria gonna buy the woman. The woman charge her 5,000, 6,000. Her charge ending on buy 10,000. And even before this whole thing escalated, hey, he go there again. 1 year charge you 6,000 one application. He charge you on about £10,000 one application. He will go 4,000 bogen. Before he chopped the thing at the woman go wayo. You know the emekati obandi lo monte. Ndi na cho yaga senanse. They started tarnishing my image. When if you kuro since last year. Agba, did you give me money? No. Did I tell you to give anybody? No. Did you send me a message in HRM business? No. Ogi ne were ego ne nwanyi owere. Did you tell me? No. So mekata ejego nke that the freeze or when ye kube no wa. I can just say mmadụ na onye chukwu bunyere enu dịka ụnọ na mmadụ agawa ama nkwatu na tia. So they went to very dark man. Mistake very dark man even okporom. Police may charge very dark man. Did you call Okwuluora to ascertain or to verify all these things agwa simba? That was money Okwu. Even in every day very dark man made 2 days ago. Money on the video. I be a call why why all the sorry. See no problem. Somebody say very dark man and I'm menka. You very dark man can remember on the phone. Same how far. Very dark man never asked me. Even Koku Charitin, he wrote a petition with one of the victims. This is now got no nanga now got tarnish image because Nangwaria Anna Joe when came meet a family 1 year Koku no gono. Ijena Rose 4. Yarusin a Kubana 1 year gown. Now 1 year gown. Now any Arusin the woman 3 days and no return her the money. No gown, na nwa ya ga-anwụ. Nsi the woman
Obuna, let's assume now na nwanya riregu na eziokwu arusigbuo ya. Who will repay this money? We are in a group, and if I do not a group, I all collectively. I want us to come together and do it. Why come to the group? And when we blame on the money, why did you close the WhatsApp group? Why did you close? When you close a WhatsApp group, only open another the group get the information, because when I see when most people comment or talk, now say man door no on internet, ndo pass kwa secondary school. In on a WhatsApp group now. When I close the WhatsApp group, every message in the group from day one, ibata to the end of the day. I close in the group, maken when they na sin age boom mado. Ndi na emero de tin na akpari ndi meria. Ndi merieme na akpari ndi na emeria. Onya na aso onya na oge egbu. You can imagine ebe as na mmado. Si na oge egbu mmado na group afa mode. Mecha gbu onya ka ife ngakọ. In on a WhatsApp, when you close on the WhatsApp group, it will not deter investigation. Eluma Abuja police bomb na Abuja, you Abuja hanalu phone. Police for more than 10 hours not on my phone. You know, Nigerian police nature phone, seem you are a good man. He delete a WhatsApp group, more close or WhatsApp group. Every message he did there, there. The only difference about a man there another message. Do you know that before I came to Abuja, Nigerian police are making investigation? Hey, what a good number no UK, Mandi Merifa, no open on a phone. Make investigation, collect your information. Nigerian police check after interrogating me, has seemed that you are innocent. And so for Nigerian police, anything humanly possible, I get make a one year of Florence says them up in London. And they get 80% cash. And then we're going to calculate an account to the nowhere. Did the woman no nowhere? Part of the money is an account to the. I told Nigerian police. Abom eje go to Abuja. Eje ma Abuja na Monday. Me interrogate na Monday. Me interrogate na Tuesday. Yeah, na go interview na go mad phone no na me interview, me interrogate. After their own investigation. Agwam Nigerian police, I am ready. I go him now. Kaije UK 7 o'clock in the morning tomorrow and short tickets. Msinanga gwande mado. Ihu in a men or why, especially in the internet, you need to be very careful. People are watching you. Abenje Nigerian cyber crime unit. Inda na fuma ke anything email online. Nigerian cyber unit now watch everybody on the internet. Obro sofa. And when they nyeri ikikere ana akwo salary to watch internet mari fi na eme there. Okay, the Nigerian police now watch anytime you get an issue. I had the issue. I then knew that no one on a cyber crime unit. We need to be very careful. And over time, and then when they get the message on auto, I seem to be very useless. Now they did a message came with 2 days now, 2 weeks now, rather than me and what if me. At the time, all I know to Inanya Sabe de Miro Toto. I decided to appear this way. And then I phone them go more than 20 cases of kidney. Ha no boss ndị na-akparị m, ndị na-ayọ m, ndị na-eme nke a, ndị na-eme nke a, ndị na-eme nke a. Well, let me tell you now, anọ m na Abuja on Tuesday. Akpọ m sị m na my mother na nwa n'ụlọ ọgwụ. Ihe a na-eme kemgbe ọ nọ na Nnewi now. Ihe a na-eme kemgbe nobody told me because of my mental health. My people mana nna pass through a lot. Let me tell you, mana my mother nwere kidney issue. Nne mụrụ m n'afọ bụ m n'afọ 9 months. Enwere onye ngwa melu m ebere. Enwere onye ngwa anye m ego. Enwere onye ngwa agbatalụ m. Ukunu mana nwe sugar. Enwe m bad diabetes. Imecha police mebe m ebere. Ano to je wete mmiri because every minute na dry up. Mana my mother with diabetes. Well, let me shock you now. Maka ndị onwe ndị degoro message n'otu a na ndị wicked, na ndị useless, na ahụ adịrọ mma ha edelu message. Onye na-edere message mu ife ọ na pass through n'onwe ya. Do you know sometimes I didn't check mana yesterday ka akpọrọ m yesterday same na I gave my mother okwu na abụ. You can imagine I can't even see her. Ekwesịrị m ifu my mother taa. Enwezi m nna. Enwe ife me nwaanyị akịta mma abụọ fan ka na abịa. Doctor said that the only thing I ga-eme na ka my mother dị ndụ. Dịkwuo ndụ obere bụ na ebere ya okwu na abụ. Nwaanyị ataga afụfụ.
nwaanyị kpara ogbenye ọtaga afọ ọkago diabetes ejidego nwaanyị a hasa. You can imagine onye nwere ụdị diabetes onwe ka a na-achọ ibe okwu na-abụ. So ihe nji ekwu ya bụ ekwesịghị m ị na-agwa gị but adị m agwa gị ka ị mere m ebere, adị m agwa gị ka inye m ego, ọ na-efu m na akatago m obi n'ụwa. Problem people na-enwe bụ na anyị ada prepare for what is to come. Ana m asị m mbọsa ka onye kacha wee fụnanya n'ụwa. Some say my mom, my son, my daughter. Enwe ka ịfụrụ nwa gị nwaanyị n'anya nke ukwuu. Ị nọ na-afe na akpọkwara gị na food na moto ji amụrụ nwa gị na nwa gị ahụ efu n'anya anwụgo. What are you going to do? Ife nji ekwu ife a bụ you prepare your mind for what is to come. My sister delu message send alum message na kpọm sim na kwunye na-eme na doctor na asị na ọ bụ na ebe my mother okwu na abụ from now till 1 week na ọ ga-anwụ. You can imagine ebe nọ na ndọ na asị m na nne m anwụgo. Ihe njekwu ya bụ gị nwa na-akparị m na abụ m ọnụ na arụ adịrọ mma gị na m abịa. Onye nke si na ọmụ gburu mme ya igburu mmadụ ama m onye Igbo, ama m onye gị nwa bụ, ama m onye I have never met you before. Ka ihe m emebeghị n'ụwa ọmụnwa bụ onye na-agwụ onye ọzọ mana adị m agwụ nwa onwe m. Life is like ihe afụ dibịa now ome mmadụ onwe ego ome onye arụ dị ya mana dibịa ahụ enwere ego. Ekwesịrị m ịfụ my mother taa mana mmadụ afụ ya isi ga-agbaka m. I don't know what to do. Na-efo m now ebe ọ bụ na efo m ha ọgụọ m. I'm talking about my mom or brother nwa. My problem can kill yourself. Ya nwa bụ na ọkago nke look at me at my age. Diabetes jide m hasa. Enwere ife m emebe n'ụwa. And one thing about diabetes is the psychological aspect. Ogo for on na-eme nsọkata ihe due to na m na-asọ ife nke ahụ turn quote to sickness. Atagone from now I've been through a lot. I've been through hell. Ndị kpọọ m asị burukwe nke fabia. Inyere mmadụ ego, amara m onye Igbo, amara m onye inyere ego. Ha sị it might be problem na onye nke de petition against me. Onye nke je report to a very dark man. I want me to very dark man. On a make all them ma. No, no, okay, I na phone, which Omega apologize to me. Sim that no mistake. It's understandable. If a very dark man in a call them ma, he was told that nearly they gun them man. Those people are in problem. Out of emotion, he acted or reacted. Eh? Jesus Christ. I don't know where we'll go from here, but most times, when we fed many of us are smiling, laughing. You know, you see excitement in our faces. Or but on if any if you work bunisi too much. And we're going to say no one more than a map on one. You come to Quenike. You know, when you me 1 year now, you know, I don't know, but in any other home or another, not to you. Kozu akwa na so wala mai akpọ mechi na that na nwanyị adago ke ihe ngeme ekwesị m ije ụlọ ọgwụ n'ụtụtụ a dị but I cannot go. Ọ bụ na mfi ya asị na ọ na-ebe akwa na ọ bụ na emetụ ya mma n'ụkwụ na ọ ga-anwụ. Ebe nwaanyị kara nka na-agwa gị mmadụ emetụkwana ya mma n'ụkwụ na imetụ ya mma n'ụkwụ na ọ ga-anwụ. You know, ọ mụ bụ onye na-eme mfe onye arụ adịrọ mmebere afọ ndịrezi na anya mmiri ju m anya mana nke m gwuru m ike. As na dibia na agwa onye ọzọ mana ọgwọ nwere onwe ya. So na so why dibia ji wee onwere ego na obi n'ime ọhịa mana ọ na-agwara ndị mmadụ ọgwụ ego. Life for the like that. Ọ bụ na ị ga onye ọbụla nọ n'ụwa ga-solve nwu problem ya ma n'ụwa ọ bụrụ sị n'ụwa ka anọ. Ihe o ji bụrụ ụwa bụ complications, difficulties, things you cannot explain. You can't explain them and they are happening to me. One no did easy. Why I'm saying this maka ndị ga-ebu onwe mbọsị nọ arụ ya kata m mkpọ doctor n'ụlọ ebe a. A treat katam tinem drip, a whoopum drip, Dr. Naba. Around 5 o'clock and 5-6 in the morning, one woman I be see start a motor kai Joe Nogo. A burum tina motor na Joe Nogo. Ndi mother na pomunda radiro, no na Zenith Center Abuja, no na FMC, Mobi Haka, no na UNTH. Instead, if I get men for these people to allow me to at least treat myself for being a live video. Me live video. Ngosi ndị mmadụ ebe na if anya m na-acha red, ifu m ifu na nna anwụ anwụ. Nse ya biko nye egosi unu ya bụ ka unu hapụ isendere m picture onye arụ adịrọ. Ezigbo arụ adịrọ m, let me recover. That when I recover, we'll continue. I got to Paul Sonic Hospital na GRA. Somebody called me on the phone ebe na anwụ drip. A girl bomb, mpike. I sing good morning, say good morning ma. Hey, I sing off from Kebu Mejo na ọgwụ. Hey, that she feel for me oh, say thank you very much. Osim na chukwu ga-agwa m nsi no problem. Osim mana onwu ya chọọ ịgwa m nsi ke yo. Osim na ọmụkwa na arụ adịrọ m na ihe adịrọ m mma. Madam please,
that I should help her and Aruaderom. I was bitterly disappointed. If for a young man on our Ebueju Nogu, or 20 minutes, boy, I see a sorry in Aruaderia, Manayan send Dialugego na Aruaderom Maggie. I was in so much pain. I tell you. And when Mezubobi, people have break got my heart so much. People, when God program you, remain that way. Nsina kamba wicked, I will make a lot of mistakes. People have break got my heart. People at all you go with my feelings. People at all you go with my emotion. People who give me when you people who be. And when you don't summer go on London, and you don't so near chaka is in one banner. Osi na ya na Ababana, na Chifimo, na Sister Maggie, a lot of them are going to the UK. They are going to do bongo and high life performances. Osi Ndi Igbo no na UK. Only obona potaba na location. Let them have fun and sing and dance their solo away. But if so no phone na no name on again na UK, it's in a ring light na apare madu to gain followers. Osiga be kwana there. And then I always tell people, and when their problem with the way people love and respect me, people, they will be taking photos, they will be saying nice things to me. Number one, they will know hard work over years. Number two, they will know sacrifices in me. And another thing, Eziobi, okay, not with grace. I know I want to able some people. Half of people now say, let's take a photo. They want to be like me, but you gave me money for them. Only you may friend them, them mad no work. People happy you get knowledge. People must appreciate you. And when a lot of battles in our phone, when they are phone. But what I'll tell you this morning, but I've been through a lot, and like Kennedy Chineke, that Nigerian police. In fact, I've been on unity me and Nigerian police. Nobody comes there and go. I tell you the truth. Nigerian cyber crime unit Abuja. Eba ahụ dị ịnọdụ emankwete na Nigeria ka ị na nwere the technology I don't know why it's not possible. I came there and for the first time I was very proud of Nigerian police. Once na enwere onye bịara there na that day you can't. And we came there 3 days after interrogation I enye gị bail. But most people not bad there because before they even invite you, they make investigation why your position. I seen that most people by the Adana. But I came there, made my interview. I left. The following day, I completed my interview. Because I'm late the first day, on Monday. I left. And I told them that anything they need, even if they need to keep my phone for some days, I'll give them. Any information, any contact, anything I get me to any investigation, and bring Mrs. Florence Ezem to pay people their money. Please, that I will do that. So I want to thank you. If we've been together for a very long time. We've done a lot of things together. And all the very important that this is very, very difficult. I just want you to understand my position. If you na sin melugi, if I hold in a bim. So when you come to abuse me, when you get somebody will message on a Sunday. No, they'll phone message in a rather on and when you think, and when they say reply, your mother reply. When you reply, it doesn't end. That person doesn't understand. Okay, on Sunday, I post some picture on the 8 years. 8 years with kidney failure. All the 8 years. And don't you send them that message is na boni Isuochi. Isuochi in Abia State. If you post that picture about na actually EJ Isuochi. Can you from 8 years? Come on I get media fundraising. Can you no man I get me fundraising? Can me 8 years? Mako look smart and bright. Can media fundraising? Can me kidney operation. So ndezi nya message ka maro ge ma bi Isuochi o sim na ha no na Lagos. Na nwa abu onye Isuochi ka ma na Lagos ka fa no. Agbako imana samada aga because most times I'm tired. Mụ na mmadụ ga-eso. Mụ na mmadụ ga-eso we je the Lagos. Let's check now. Ticket now about let's say 150. Going and coming with 600,000 naira. It will probably be in Lagos for 2 days. I got lodge in a hotel, maybe 150,000 or 200.
aga eri nni, aga agbaka aba and other hidden charges. Then MSC nge the baby my own support because my ritual before marrying mother fundraising or before asking you to please do fundraising for somebody. In the end, I will spend 1 million naira. And when we fundraising na Lagos or Abuja, without spending up to 1 million naira. You can imagine, now I'm 1 million naira kita engage with Lagos. So, but this sort of 1 million in Lagos. The stress, the time, everything. This is to save a young boy. Munga for ya, and what on your guamma from the picture, which of them were which only 8 years. One kidney failure at 8. So open him 2 more. Me I chota 1 million now. Borrow ye borrow. Spend the aya J Lagos. Kamari ye chineke geji ayi we mere that small boy because I get with him no no. Man nne mo na afọ. Nne mo na afọ. Mo aba last born. Nwanyi bum na for 9 months. Ono no na ogu na nnewi na ebe akwa. Na asị na mma agwagi ya. Ama mi ya mere ajigwe ejeje gwu ya da. Mana obukwa na egwari eje gba ya ogwu ụla. Ka otuo ya ụkwụ. Obu na otete n'ụla. Obu na otete n'ụla fụ na ụkwụ ya adịrọzi. Ka ihe ọ ga-eme. So I want to thank you. I want to thank you and I appreciate you for everything Unumego. And ask God to bless you and I didn't make better kuno fifen nafo. Makan ifen nafo di omumi. Ifen nafo the unbelievable. Ifen nafo every day of my life for the ridiculous. When people condemn people for not doing for them what they cannot do for themselves. I don't mind my problem now. My problem now, brother, 1 billion EG Lagos, no strength. I been devastated. I been broken. I been pained. I don't even know how I was able to pass last night. A lot of things, the psychological aspect, on a boom. I'm the mentally okay now. I can easily borrow 1 million and go to Lagos. Camera the baby fundraising, but my point is that I'm not mentally okay. That now. Or the crazy. Thank you very much wherever you are. God bless you. Good morning, good afternoon, and of course, good evening.